mma ndị omejeje mba Igbo nwe m ekene m unu eji m n'aka na gị na ezinụlọ gị unu na-asị mma na-ekwe oyoyo n'afọ ọfụ a anyị batara na ya ọ kapụkwa unu nwaanyị Ngozi mmadụ onye nta akụkọ gị na Igbo Amaka TV Igbo niile asị m ka ahịa na-anụ ụbọchị na anaghị nwee n'ala Igbo ka ọ maala gị mma mana abịa n'ahịa izu tata bụ eke ọma ka ahịa zụrụ tata ka ọ zụtara gị ihe ọma taa bụ sọ ngwụsị izu mbọsị ezumike anyị na-eje wepụta mgbede ọma oge akụkọ ifo bụ akụkọ anyị ịmaka akụkọ ihe ndị a mere mgbe mpụ na alụ ebidobe emebe n'ụwa nye otu n'ime ya ka anyị ji wee bịa tata akụkọ anyị tata bụ akụkọ bụrụ ụka bụrụ inu maka na afọ anụnwa banyere na ya anyị chọrọ ka ịfụ ihe dị iche n'ebe ndị Igbo anyị nọ nya ka m ji wee sị ka anyị wepụta akụkọ a nya bụ na-etufughị oge ọbụla akụkọ anyị ga-adị na nkenke nya bụ gee ntị maka na oke ihe mmụta dị n'ime ya ihe ga-abala anyị bụ Igbo ulu ụmụgbanụ na-etufughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị nke tata. Mgbede ọma o nwere akọ ngakọrọ unu ifochakpi wọ nkịta nyala akpa unu mana ife ga-emenụ nsị agwụ n'ọhịa ịtamụ gbagide wee gbakwasị n'otu mpempe anụ anyị ma afịa a na-akpọ agbịsị ma agbịsị ọgbanugo gị ka anyị kọọlụ gị iji agbịsị na otu nnụnụ a na-akpọ nduru ọkwụnụ ma nnụnụ bụ nduru nya bụ dove otu ụbọchị otu ehihie anwụ na-eke gbaa ka agụ mmiri nọ wee na-agụ agbịsị wee chọba ebe ọ ga-aṅụ mmiri wee gaghalịba o mechara wee fụọ otu mmiri o wee solu mmiri a wee gaba oge o rutebe n'ikpere mmiri a o nwere ahịhịa asụchara asụ dị n'akụkụ ikpele mmiri a o wee libe enu ahịhịa asụrụ asụ ka ọ na-alifezi enu ahịhịa n'ihi ọ maghị na ahịhịa dị nso na mmiri ka ọ na-alifezi enu ahịhịa n'ihi agbịsị wee dakpuye na mmiri o wee na-anọ ndụ mmiri sọla agbịsị na-aga oge nke a na-eme nnụnụ ọma anụnwa bụ nduru nọ n'elu osisi wee fụ ihe agbịsị na ije ụwa ya na-eme unumife nduru mee nduru wee tụrụ otu akwụkwọ wee tụdara agbịsị na mmiri oge agbịsị fụrụ akwụkwọ a agbịsị wee rigoro n'elu akwụkwọ a wee soro akwụkwọ a wee gaba akwụkwọ a gagide wee pụta n'elu ana agbịsị wee mee gịnị wee lepụta ọ bụrụ na mmiri eliozie oge agbịsị na-apụta na-eku ume ndụ onye ndụ ya zọpụtagoro ka oge ha ka ọ gara isi wee ṅụọ na mmiri na-ekwu otu dinta ka ọ nọ wee tụde egbe ya ka ọ gbagbuo nduruni nyeli aka agbịsị wee fụ dinta ihe agbịsị mere agbịsị wee taa dinta anụnwa n'ikiri ọkpa dinta wee tụpụ egbe ya wee kọba ụkọ ebe agbịsị gbalịa oge ọ na-akọzi ụka a nduru wee mee gịnị wee fee o wee bụrụ otu a ka dinta si ozi wee gbagbuo nduru oni dịka m si wee kwuo na mbụ na akụkọ anyị tata bụ ụka bụrụ inunu Igbo kwuru okwu sị ọnụlube nwanne agba n'ọsọ unu mana ọ bụrụ na
Nduru atụlụghọla akwụkwọ ọnị wee tụdalụ agbịsị. Agbịsị nwee ike ọnwụgbuo na mmiri, nwekwa ike ọzọpụta, mana dinta anị kara ịgbagbu nduru. Nya bụ n'ime afọ a Igbo ka anyị nejelunu nwanne anyị anya. Onye fụ ihe ya abalị ibi ụlọ nya gosie. Unu maka ndị Igbo, ndị nna nna anyị fasi wee bie ndụ, udo adị, ọganiru adị. Otu n'ime ha bụ inyere onwe ha aka, ọnụlube nwanne mere gịnị agba n'ọsọ. Chetakwa na ndị nna nna anyị si na onwerokwa onye ma ọnya ọkpa ọnya ga-ata. Nya bụ ife ụzọ ọbụla, ife ihe ga-abalụ nwanne gị ulu, mee gịnị gosie, nyelie aka. Ka anyị bụrụ ndị ya nyere onwe anyị aka n'ime afọ a. Oke takatakatakatakatakataka anyị na-ata onwe anyị, bikonu ka anyị hapụtụ ya n'ime afọ a. Mgbakwanụ adịka na nkwu na akụkọ anyị ebe na nkenke, mana ọ gafego. Ọ na-asị m ka m kwutu nwa obere okwu ihe anyị na-enejela anya ịfụ n'ime ndụ anyị n'ime afọ a. Igbo bụ Igbo, ọ ya adịzikwa mgbe ọzọ ọ ga-eji eji wetakwala unu mgbede ọma oge akụkọ. Onwe ihe mụtara n'akụkọ anyị tata, mee ka anyị malụ na the comment section. Ọ ka bụkwa nwunye nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile, asị m ka udo dịrị unu. Ka emesịa. Ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV, pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo. Ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.